N'oge ya ma na-ege m ntị, kedu ka ị mere? Kedu ka ekesi anyanwụ? Kedụkwanụ ka mbazụ si egbu ji? Eji m n'aka na ọ na-aga nke ọma. Ma ọ bụrụ na ọ naghị aga nke ọma, nwee ndidi na ọ bụ nwa mgbe nta ya bụ ihe dị ọkụ ga-ajụ oyi. Afa m bụ Ọmalịcha Ada Igbo. N'isiokwu anyị tata, anyị ga-akọwa ụfọdụ ihe dị iche iche enwegasị n'ala Igbo, ya bụ ụfọdụ nkwenye maọbụ ụfọdụ emume anyị bụ ndị Igbo na-emegasị. Ya bụ nke mbụ wee bụrụ ka ndị Igbo si agụ izu. Abịa na ala Igbo nwere ka ha si agụ izu nke ha. Ha anaghị agụ dịka Monday, Tuesday, Wednesday, Thursday maọbụ gụrụgabazie. Ndị Igbo nwere naanị mkpụrụ ụbọchị anọ n'izu, ya bụ Orie, Afọ, Nkwọ, Eke. Abịa na Orie, Afọ, Nkwọ na Eke, ọ bụ afịa ka eji amara ya. Ndị Igbo bụ ndị eji afịa wee mara nke ukwuu. Nwere obodo dịgasị iche iche na-azụ afịa Orie. Etu a ka ọ dịkwa na Afọ, dịkwa na Nkwọ, dịkwa na Eke. Obodo niile nọ n'ala Igbo nweriri otu afịa n'ime ụbọchị anọ ha na-azụ. Mana ihe onyonyo ọzọ, aga m agụpụtara gị obodo dịgasị iche iche na afịa ha na-azụ. Nke abụọ wee bụrụ ọmụgwọ. Ndị Igbo bụ ndị kwenyere na ọmụgwọ nke ukwuu ọfụma. Ya bụ na abịa n'ihe gbasara ọmụgwọ abụghị naanị ihe mmadụ mepụtara onwe ya. Ọ bụ omenala dịbịara tupu amụọ ndị nna nna anyị ha. Enwere ihe a na-akpọ ọmụgwọ. Ka m kọwara gị ka esi eme ọmụgwọ. Nke mbụ bụ na ọ bụ na nwata nwaanyị anụọ di wee mụta nwa ebe ahụ. Abịa na omenala Igbo, nke bụ omenala Igbo, ị gaghị naanị akpọ ndị be nke nwaanyị si na nwa na amụọla nwa. Ị ga-ewere ji maọbụ mmanya, ụfọdụ ji ewu dịka aka soro di ya. Nne nke nwaanyị ka ọ dịara ịhapụ ihe niile ọ na-eme gaa bịa nwa ya nwaanyị ozugbo anwa. Ọ bụ ogodo ụbọchị anwa, ihe dịka mkpụrụ ụbọchị abụọ maọbụ ịtọ, nọ otu izu ụka, ya bụ mkpụrụ ụbọchị anọ. Ọ nọ otu izu ụka nleta nwa ya anya tupu ọ nachi azụ be di ya wee gaa kwadozie ọmụgwọ maka ịga nleta nwa ya. Ịghọta? Ọzọ dịka ịbịa n'ime ọmụgwọ, tupu ya bụ nke nwaanyị agaba ọmụgwọ, nwaanyị na-aga ọmụgwọ anaghị agba aka aga ọmụgwọ. Mgbe ọ gawara, ọ ga-eburu ihe ọ nwere dịka ji, mmanụ, abacha, ede, ogiri na ihe ọzọ maọbụ ihe ọbụla aka ya ruru. Ya bụ nne ka ọ dịara inete nwa ya nwaanyị na nwa amụrụ anya, ya ka ọ dịara isi nri, ya ka ọ dịara ịsa nwatakịrị amụrụ ọfụ arụ, ya ka ọ dịara ịsakwazi nwa ya nwaanyị arụ, nete ụlọ, nete nwa ya nwaanyị anya nke ọma. Ihe ndị Igbo maara dịka ọmụgwọ, mkpụrụ ụbọchị ole ndị Igbo maara dịka ọmụgwọ, nwaanyị gara inete nwa ya ọmụgwọ, ihe ọ ga-anọ ndị Igbo maara na nwaanyị agara ọmụgwọ. Ọ bụkwa na ọ nọfee ya, ihe ọjọọ adịghịkwa ya. Mana mgbe ọmụgwọ nwaanyị na-ebe, eji mara ọmụgwọ bụ izu asatọ, ya bụ 8 weeks, ya bụ izu asatọ n'ọnụ Igbo. Ịgụọ ya Orie, Afọ, Nkwọ, Eke, ọ bụrụ otu izu, ya bụ ofu ọnwa ka nwaanyị gara ine ọmụgwọ ga-anọnyere nwa ya nwaanyị. Ịghọta? Ya bụrụ na ọ nọfekwa, ihe ọjọọ adịghịkwa ya. Mana ọ bụ izu asatọ ka a maara dịka nwaanyị gara inete nwa ya ọmụgwọ. Ịghọta? Ya bụ na nwaanyị anọcha ọmụgwọ ahụ naba, ọ naghị agba aka na ebe a ka nwaanyị na-esi erite aka ekpere nwaanyị ọbụla mụrụ nwa nwaanyị bụ ka ọ gara nwa ya nwaanyị ọmụgwọ. Ya bụ na nke nwaanyị anọcha, tupu ọ nawa, ọ dịara oge nwoke ịdị ya ụlọ, ya bụ di na-anụ nwa ya nwaanyị. Ọ bụ ihe ziri ezi n'ala Igbo na omenala Igbo na nwoke ahụ ga-edu nne ọgọ ya nwaanyị ụlọ. O nweghịkwa mgbe a ga-asị iwu na ọ bụ ihe a, mana enwegasịrị ihe dị mkpa kwesịrị ịdị n'akpa nwaanyị na-anụ ọmụgwọ. Nke mbụ bụ obi akwa, ya bụ ukwu akwa, ọ bụrụ abada, ọ bụ akwa ete, ụdị akwa ọbụla, ma ya bụ na obi akwa dị n'ime ya. Akpa nnu abụghị ka nwaanyị nawa were ya sibe nri. Aka ncha. Akpa nnu a bụ nke ọ ga-eke ndị nwunye di ya nọ na be di ya eche, ndị nwunye di ya na be di nke ya nwa. Ihe ọ ga-eke ha iji gwa ha na agara m ọmụgwọ nwa nwaanyị anatago. Ya na mmanya na-aba n'anya. Mmanya bụzi nke ị ga-enye nna nke nwoke iji si ya daalụ na ịnatago ọmụgwọ. Ihe a na-anọ bụ ihe kacha dị mkpa ị ga-enye nwaanyị bịara gị ọmụgwọ bụ akwa, nnu, aka ncha nakwazi mmanya na-aba n'anya. Ọ bụrụ na gị bụ nwoke bụzi onye aka riri ọfụma, enwegasịrị ihe ndị ọzọ, ihe si gị n'obi inwezi ike inye ọgọ gị nwaanyị iji gosi na aka siri m ike, ma ọ bụ na mụ onwe m na-asị unu daalụ maka nwunye m bịara nleta anya. Ịghọta? Emume maọbụ omume ndị ọzọ ndị Igbo na-eme
n'ala Igbo ha na-asọpụrụ bụ iri ji. Abịa n'ala Igbo, ndị Igbo bụ ndị na-asọpụrụ ji nke ukwuu. Ji bụ eze ihe akọrọ ndị ọzọ n'ala Igbo. Ya bụ ji bụ nke kachanụ. Ya mere a na-echikwa echichi. Enwere echichi a na-akpọ di ji. Mgbe m bịara n'echichi echimechi maọbụ echichi, aga m akọwara unu ya ọfụma. Obodo niile nwere ụbọchị maọbụ oge maọbụ mpaghara ọnwa ha ji eri ji nke ha. Enweghị mbọsị jikọtara ọnụ si na ọ bụ tata ka obodo niile dị n'ala Igbo ji eri ji nke ha. Ụfọdụ mpaghara na steeti Enugu jikarị ọnwa nke 7 eri ji nke ha. Ụfọdụ ji ọnwa nke 9 eri ji nke ha. Ya bụ obodo niile dịka omenala obodo anwa si dị nwere oge ha ji eri ji nke ha. Obodo niile nwekwara ka ha si eri nke ha. Ụfọdụ na-ebido n'abalị iri pụta ụtụtụ echi, ụfọdụ na-eri n'ụtụtụ, ụfọdụ na-eri n'abalị. Ya bụ etu ọbụla obodo gị si eri, agaghị m asị na ọ bụghị ya bụ ya ka mma. O nweghịkwa onye ga-asị na ofe nne ya adịghị ụtọ. Na ihe m na-akọwa bụ na enwere ka obodo dị etu a si eri ji nke ya. Bụ o nwere ka nkwekọta enwere n'ọbụ etu a ka ndị Igbo si eri ji. Ya bụrụ na eze mmụọ obodo anwa ajụọ chi ha na-ekpere ajụjụ wee sị ya kedu ụbọchị ha kwesịrị iji, ọ bụ na eze mmụọ amarala ụbọchị ha ga-eri ji nke ha nwa, ọ ga-ezi igwe obodo. Igwe obodo ga-ezizi ọkụ ekwe agwa obodo niile na ụbọchị iri ji nke afọ a dabatara. Oge ihe dị etu a dị, ndị niile na-akọ ugbo, ndị niile eji ọrụ ugbo wee mara ga-aga n'ugbo ha gwutecha ji nke ha wee buru wee bịa n'ama. Igwe obodo anwa ga-ebu ụzọ gọzie ọfọ ji anwa. Ọ bụrụ na ọ gọọ ọfọ ji anwa, okene chi na-afụ maka ugbo. Ọ bụrụ na ọ gọzicha ha na ji ha anwa niile, ọ ga-ebu ụzọ sute ya bụ ji na mmanụ wee tụpụrụ ndị mmụọ tupu ndị ọzọ ebidozie. Ya bụ oge anwa ka obodo anwa ga-amalite iri ji ọfụ ha. Ihe ha na-eri tupu ụbọchị a ga-abụrụ ji ochie. Nke bụ omenala Igbo bụ na onye ọbụla bụ onye Igbo ekwesịghị iri ji ọfụ ganye n'obodo ya erie ji nke afọ anwa. Ọ bụrụ na obodo ya erie ji, oge anwa ka ọ nweziri ikike ịmalite ribe ji ọfụ n'obodo ya, ma ọ bụ na ọ bụ onye obodo anwa. Ndị niile bụ ji ha wee bịazie ama obodo, ekirizie ji mmadụ niile, amara onye ji ya ka enye ya onyinye si ya jidekwa ka o ji. Afọ ọzọ nwekwara ike ọma bụzi ji gị ga-aka ọ bụrụ ji onye ọzọ. Ya bụ na onye bụ na ji ya ka nwere onyinye pụrụ iche ọ ga-enwe. Ndị mmọnwụ nakwazi ndị ọzọ dị iche iche ga-anọ, egwu a na-ada. Iri ji na-atọkwa ụtọ dịka obodo gị si eri, amaghịkwa nke obodo gị, mana obodo nwa iri ji ha na-atọ ụtọ. Ịghọta ya bụla ọgwụla ka m ha m n'ọnụ ka ya bụ ihe onyonyo a ghara ite aka. Enwegasịrị ihe dị iche iche ma ọ bụ emume dịgasị iche iche ndị Igbo kwenyere na ya. Ihe onyonyo ọzọ na-abịa eka nwekwara ike ịkọwara gị ụdịrị ma ọ bụ ihe dịgasị iche iche ndị Igbo kwenyekwara na ya, ma ọ bụ emume omenala nakwazi ihe ịtụ aka ndị Igbo kwenyekwara na ya. Echefukwala ka ị sọskraịbụ ka ị nwee ike na-esonyere m. Daalụ, ka emesịa.